egosigo afọ ojuju maka ọlụ nke na-aganụ n'otu esi wee na-alụ ya bụ ọlụ na Specialist Hospital Fege Onitsha nakwa Urban Secondary School Mkpọ. Onye ọlụ anyị Ngozi Obileri n'ebe ahụ ma weta ozi a ka anyị sonyere Ngozi. N'okwu ya ngwa o mechara nleta na ya bụ ọrụ ka kọmishọna na-ahụ maka ụlọ bụ Honorable Polly Onyeka toro Gọvanọ Chukwuma Soludo maka imetụkasị ndị mmadụ aka n'ebe ọ kachasị akpa ha site na ịgbatara ha ọsọ enyemaka na ọtụtụ ihe dịgasị iche iche ya na n'ọrụ ọ na-arụ, ma kelee ya bụ onye ji ọrụ ngo maka ịrụ ọrụ otu o kwesịrị. Honorable Onyeka gụpụtara ọtụtụ ọrụ ndị ọzọ gasị nke Gọvanọ Soludo na-arụ na mpaghara Anambra niile bụ ndị ọ gụpụtara dịka Solution Fund City nke dị n'Awka, Gọọmenti House na ụlọ obibi gọọmenti nke dị n'Awka, Okpoko General Hospital nke dị n'okpuru ọchịchị ime obodo Ọgbaru na ọtụtụ ndị ọzọ gasị. Ngwa o si na Specialist Hospital Fege wee pụọ, ya bụ kọmishọna gabaziri nleta na ebe a na-arụ ụlọ ebe ụmụ akwụkwọ ga na-anọ na Urban Secondary School nke dị na Mkpọ, ebe o nwere mwute na onye ji ya bụ ọrụ ngo anaghị emecha nke ọma, wee dụọ ya ka o mee ngwa ma rụọ ya bụ ọrụ otu esi wee kwuo ka e wee nwee ike rụchapụ ya otu Gọvanọ Soludo siri chọọ.